Hello and welcome to Nadi Igbo tutorial. Tata, anyị na-aga ịmụ the last six letters of the Igbo alphabet. U, E, V, W, Y, Z. Ngwa, ka anyị bidonụ. Letter U sounds U as in boot. Ute, ute. Aga m ehi n'ute. Letter O sounds more like the U in loud. Ụlọ, ụlọ. Ụlọ gị mara mma. Letter V sounds V as in vent. Mvọ, mvọ. Biko nye m mvọ. Letter W sounds W as in we, weta, weta. Biko wetara m efere. Letter Y sounds Y as in yellow. Yipụ, yipụ. Biko yipụ okpu gị. Letter Z sounds Z as in zebra. Zite, zite. Biko zitere m ego. Ọ gwụla ka ọ ha m n'ọnụ. Ka ọ dị oge ọzọ. Biko jisie n'ike na-asụ Igbo maka na Igbo amaka.